Igbo's way of life. The Igbos are known all over the world due to her rich cultural heritage and tradition. Angara, in Isialambano local government area of Imo State, stood still on the 7th of August 2021 as the land witnessed a massive inflow of who is who in this country, ranging from government officials, political gurus, business tycoons, hospitality and real estate gurus, and of course veterans from the entertainment industry. They have all flew from the nook and cranny of this world to witness the coronation of Chief Mike Duru Ejioku as the traditional Prime Minister of Angara, that is, Onowu of Angara Ancient Kingdom. Chief Mike Duru Ejioku, a real estate guru based in Abuja, was conferred the Onowu of Angara Ancient Kingdom by the Council of Traditional Rulers in Imo State at the palace of His Royal Highness Eze Engineer Chris Abuba, Ojiwurobodo of Angara Ancient Kingdom in Isialan-Bano local government area of Imo State. Onowu is one of the highest titles held in Igbo land. He is referred to as next to king. Chief Mike Duru Ejioku, in all ramifications, has proven beyond every reasonable doubt that he is worthy of this title bestowed on him. To whom the cap fit, let him wear the cap. Obi dị m aṅụrị maka na ọ dịghị izu na eyiri ihe a ga-eme otu afọ gara aga ka eyiri na a ga-eme ihe a taa, ya emechaa bịa na njedebe wee gaa otu esi wee tọọ anyị ya. Mmiri ya dụrụ taa ịhụla na onye ga anyị nsogbu. Ọ bụ eziokwu na mmiri zoro zochie ike, mana enweghị ofu mkpụrụ onye nsi bịa ebe a taa na-abịaghị, ma onye ukwu ma onye nta, ma onye gọọmenti ma onye biznes, ha niile bịachara ebe a taa nụrụ na mmiri, nwee ndidi, taa ọjị, rie nri, ṅụọ mmanya. Mmiri na-ezo ha achọghị ịma. Enweghị ihe ga-enye m obi aṅụrị karịa ụdị ha. So obi dị m aṅụrị nke ukwuu na Onowu enyere m taa n'ọnwa uche Chineke. Adịghị niile mere taa wụ ụdị Chineke si wee chọọ ya. Ugbu a kwarịrị m taa wụ esi m mekwuo karịa nke ị na-eme na mbụ, and otu m si gwa ha na palace aga m emekara nke m na-eme na mbụ site taa gawa n'iru. Long live Onowu of Angara Ancient Kingdom, Chief Mike Duru Ejioku. Long live His Royal Highness Eze Engineer Chris Abuba, Ojiwurobodo of Angara in Isialan-Bano local government area of Imo State. Long live the good people of Angara Ancient Kingdom.